Statement from Wednesday ka ha confirm wee na-ekwu na the incident happened at Oda, Akure, residence of the deceased, and the deceased family claimed the suspect was suffering from, okay, mental illness already before o wee stab or mama ya na ya bi on a very good day. And now ndị mmadụ na-awandagoro, ọ bụrụ na ọ nwee ya bụ ife kezi ife ga-elidizi to nke ịmagidezi the woman magbuo ya. But the thing is that na confirm, yes, yotago no nwere partial contact on a very good day. So because of the partial contact, na ya ihe ọ bụzi kịta aka na-agba ahụgokwu ya wufu aka wee na-reason kwazi the matter on a very good day. So the police na-akọwazi kịta sef na ha at the time o nwezi ka the case dịzi n'aka paketo because na the family kọwakwa na onye a na-arụ adịrị ya. Nwanne m nwaanyị, ka ihe inwe ekwu na nke aka wee na-aga n'iru still. Well, such a sad story for this family. Ịghọta, ọ bụrụ dị sọsọ na ha nwere nwata nwee such a challenge anọkwa n'elu ya, o mekwa ihe na-adịrọ mma. So and o wee bụkwara another okwukwa wee nye that family. Mana ihe dị n'okwu a bụ na eziokwu bụ na oge ụfọdụ ọ na-aga adịghị otu ahụ, enwee onye ara na-adịsịrọ na family and ifugo na ọ dị mkpa iwepụta oge take care of that person, even though na ọ na-adịrị easy. Ịghọta, a lot of things dey involve ego a ga-eji wee take care of the person, time and attention, all those things. Even most times a na-eme ka ọ dị ka gasị na o nwere ihe a na-eme na ọ da adị mma da achieve anything, but ọ dị ka mkpa na enebala the person anya daa arapụ na ya just like that, because na o nwere ike ịrapụ ya odo ahụ, o sikwazịa na nke a na-aya banyekwa n'ife ọzọ dịka anyị si wee fie na nke ọ bụrụ dị sọsọ na o nwere that challenge, ọ nọkwa ebe ahụ wee mekwa another thing altogether. So mana ihe dị na ya bụ na otu ọbụla o si wee dịzia, this time around, I think a ga na-enebanye ha anya no matter what, ka at least ka minimize some of these things ga-apụta from them. Okay. Anyway, ọ dịgo ka o esi dị olugo mgbe Classic ga-akọrọ anyị one or two, mana ihe kwesịrị ịmakwa about this particular issue bụ na onwe ka families wee malụ, yọtago, na idi fad onwe level ọ ga-eruo eme ka sure na ya bụ onye nọ na institution ebe a ga na-etake very good care of the person, ebe a ga-control nwu ife ọ na-eme on a very good day. But anyway, ọ dịgo ka o esi dị kịta afọ, Classic ga-akọzila anyị one or two ịbatazi gwa anyị filo Classic. Okay, so aka nwere ebe a wee bụrụ a mother and a daughter, nne na nwa na motivate anyị this morning. So it happens that nke a mere na outside the country. So wee bụrụ a 71-year-old woman bụ onye graduate from university. And according to the story, ụlọ akwụkwọ ebe a ọ ga-abụ ebe nwa ya nwaanyị bụ onye gụgụrụ akwụkwọ ebe ahụ, and nwa ya nwaanyị a mere ọfụma, wee si na the school wee pụtakwa wee na-emekwa masters ya now. But the mother dị 71 year, well, 71 years old wee gaa wee graduate ya, wee bụrụ the best graduating student, like o kpochakọrọ everybody na the class wee tinye n'akpa. Ọ ife ọ So ga-abụ. people were so happy ebe ọ gụrụ akwụkwọ, and even the daughter, they were so happy. They were like, "Why not?" Mmadụ nwere ike isi na ya adịgo too old Old for education abi? Yes, or even if chase other dreams you were in life. And they were so happy for her. And then the woman onwe ya wee na-ekwu that now, as far as iji I feel like, why not you go ahead with ihe ọbụla ị chọrọ i achieve. As Ị far as ga-achieve. Yes, you can achieve it. So she was like, all the possible, go for it, no matter your age. Yes, even ka ọ nọ ebe a na-enye speech a, mụa na picture yọtago na ụmụ ụmụ akwụkwọ nọsị somewhere na-enwegodu mwute na-asị na-egodu dopa dopa class anyị na na-agwa nna na chances kwa anyị o, because na onwere ka ị esi bịa na class, yọtago, ọ bụ na dopa nọ na class, ịma na onye bụ dopa na class, onye mụrụ dopa, yọtago, dopa bụ onye a ga-abụ ọ na-abata class, ụmụ akwụkwọ na-agụ dopa abịa, dopa abịa, ọ na-anasị dopa anaba, dopa na ịgbakwa onye a na-akpọ dopa, onye ọ bụ nya nyawa bụ Obasanjo of the class nya. Ịbata class, ọ bụrụ na o nwee onye niile salute kodo, onye ọ bụ kodo, ị ga-salute kodo. So dopa chọọ ịma akwụkwọ na class ahụ ọ nọ n'ime, ọ na-ebere good day because not brain ya ka dị advance karịa everybody. I'm not saying that ọ dịrọ mma mmadụ pursue this dream, so it's a very good thing to do so. So we celebrate her. Ọbụla obele ife it's unfolding this morning, mana ịbatazie ịgwa anyị filo na ya bụ ife ka o si unfold right about now. m ga-eji wee sachili gị ka i wee nwee ike batazie gwa anyị filo n'ihe niile a wee bụrụ akụkọ gbastalụ the student loan a na-akọwa na National Assembly on Wednesday passed the student loans bill and 2024, that is Access to Higher Education Act Repeal and Reenactment Bill 2024. This comes after separate considerations by both the Senate and the House of Representatives of the report of the Committee on Tertiary Institutions and Tertiary Education Trust Fund. Recall that less than one year after President Bola Tinubu signed the student loans bill into law, the legislation was returned to the National Assembly for inclusion of some of the group of students because of the wording of the law. The existing act provides that the loan is for payment of tuition fees and nothing more. President Tinubu in the letter said such a provision would prevent the federal university students from accessing the loan because they don't pay tuition fee. Under the current legislation, students can only apply for loans to pay tuition fees. Federal tertiary institutions don't charge tuition fees. However, students must pay other institutional charges. You have to go ahead because now we can ya bụ loan. You have to go nwekwazie ka nwata akwụkwọ si wee natakwazie sị papa na achọrọ ịkwụ ụgwọ SUG. Esi asị na gịnị bụ SUG? Ịnọrọ mgbe president kwuru nọ loan na-enyego unu ya bụ loan, jebeziela onwe gị aka. Nwere a lot of things a ga-emekwalụ for on a very good day, but we appreciate the President Bola Ahmed Tinubu for such feat. Yotago ọbụla obele ife that na in Nigeria na a na-ekwu okwu student loan before na ọsọsọ na US ka anyị na-anụ ili ife ahụ, but today we are talking about it. Nwanne m nwaanyị, ka iyi nwe ekwu na ka anyị wee na-agakwa n'iru still. Well, ihe dị mma ezigbo ife na enwelụta loan, because most times ịfụkwa ndị chọrọ ịga school ama na otu a ga-esi wee mee wee gaa, and dịka isi wee kwu, ọ na US ma ọ bụ other countries outside Nigeria ka anyị na-aga afụba ya, ha nwee the opportunity jizelu nwayọ wee mara otu gị na ihe ga-esi wee merezi, and ifụkwa ka a na-eme ya, ọ na-work, and I hope na nke Nigeria ga-work kwa that way. Ọ bụrụ just na a na-ekwu ya ekwu ma ọ bụ na emerego emewe, mana a na-eme ya nnọọ ọga a lot of ụmụ akwụkwọ benefit from it. Okay. So I want to acquire that now any student to qualify for the loan, he must provide two guarantors, who shall be a civil servant of level 12 and above, a lawyer with 10 years of post-court experience, a judicial officer, or a justice of the peace. And he says also the current act allows only applicants with a combined family income of less than 500,000 naira per annum to apply. Under this provision, the child of a person who earns 45,000 naira a month is disqualified from applying for this loan. You have one design earlier, not the poorest of the poor. You have to go get access ya bụ loan. Akụkọ otikpọju oluwekwanụ mgbe ị ga-abata ka ịgwa anyị filo n'ihe niile anyị na-akpa maka ya n'ụtụtụ a. Mana anyị nwetakwanụ message si, "Good morning, my okay, Mr. Lambert Obi from Mkpọ." O wee na-akọwa that ebe ọ na-adị is the voice of the voiceless. O wee sị, "Please, I hereby want to notify the Delta State government of what we, the mini truck drivers, are passing through in the hands of tax collectors at Asaba toll gate. Before it was 1,000 naira, now 1,002 ka ha na-akwụsị. Now they used to pay 1,005 at some areas, but theta 2,000 as at last year. And they said this year it goes to 3,500 a week. It's now 6,000. The worst part of it is that they retain the steady price of 2,000, which we pay the same with the bus drivers." Oh yeah, part of the conversation remains 070 34 45 9334. 07045592210. Let's hear from you right about kịta afọ. Kedu ihe nwere ikwu n'ihe niile anyị na-akpa maka ya n'ụtụtụ a? Hello. Hey, negodi ajidegodo Indawoski nnọọ. Ekele m ụlọ. Welcome. The classical of Mungo Park, Niger. Good morning, sir. Aha. Mụ onwe m bụ Professor Ogidi. Yes, Professor. Achọrọ m i celebrate the name of Almighty God. Yes, because God by his infinite mercy has been making it possible for us to be alive. I remove my cap unto God and I am praying to him, may his name be highly praised. Amen. Na-celebrate when they celebrate it as Maazị Ụfọndụ na Ọgọ Igwe Jomoko Jomoko na ndị ọzọ niile, ma jọle madam. Ana m e celebrate onye ọbụla, na-asị n'udo nke Chineke ga-adịnyere anyị dịka anyị hụrụ ngwụsị afọ a, anyị akwụ ngwụsị ya n'aha Jizọs. Amen. Professor. Hi, daalụ. Ekpere amaka. Thank you so much for joining us this morning. Let's hear from you right about now. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Hello. Yes, good morning. Welcome. Good morning, sir. Ọ mụ Sunday Okwuchukwu, esi n'Imo ebe ngwu anya. Na-ejide gaba n'iru, sir o. Ya achọzi ịchọ na nke gbasara onye pastọ si ekoto. Ọkwa nwunye di ya ahụ. Fiancé. Fiance. Mana Ọ na-akwado ịnụ ya nụ, ee. Nke agafego na Abi. Nke agafego. So, nweghị ihe a na ihe na ndị mmadụ ma ọ nwere onye nsogbu eburu n'anya na anya ka anya anya onye nke na-aga wute n'anya, ọ bụghị ya kwesịrị ịta ya nsọrọ gị. Because ya bụ ịga nke ụka mmadụ ọdachi ma ọ ga-emebi ya ya ka ekwu na ọgwụ n'ọkwa asatọ ọgwụ. So ihe ya abụghị ihe nnukwu. Ọgwụ ọgwụ ka ga-etu a ga-esi ka mmadụ na-eme mistake ma ọ na-eme mistake. Mana ya mụ a onwe pụta ha abụọ ejikọ wee gbaa. So ọwa onye kwuru onye ya ebi ike ugbu a ya onye nke ọ ka gwara otu o jekwara ha Monday. Okay, now. Ee, o jekwara Monday ya ọ na-ekwu ka dị otu anya ndị ndị ọbịa kwuru n'aka ka ha merezie. I hope. I hope. Dalo, thank you so much for joining us this morning, my brother. Dalo. Oh, yes, let's hear from you right about now. Kedu ife inwe ikwu n'ihe niile a? Hello. Hey, my brother, Negodi Ajide. No. Classic lady, my sister. Good morning, sir. Nwanne nke m, ọ ya adịrị gị mma. Ikwolo gị. Afa m bụ Jomoko Jomoko esi na Amagụ Abagana were abata. Gaba n'iru, sir. Oh. Bedalụ nwoke ji echere njibe onye isi ndị EFCC. Something is wrong somewhere. O nwere ife ọ ṅụrụ. Ọ sị na O nwere ife ọ ṅụrụ mana a na-agwọ ọkụ. Ọ sị na clout clout ka ọ na-echase. Ọ ga-abụ ya ka polisi bịara, o wee change the statement. Ọ ka esi echange ọjọọ polisi ya wee onye ka esi eme. Something is wrong somewhere. Ọ bụrụ na ọ na ọ ife dị wrong, ka esi wee kwụọ ọkụ na-egbu were aka gị. Ọ ga-enwe ya chase ya, ya kọwatara ndị oyibo nọ nchesi ka ọ na-eme ya. Ọ ihe ọ bụ. Ọ dị ka onwe onye ogbe fa chase chase ejebe n'ebe onye isi ndị nche nọ. Ya nwa wee sị ka o gosi onye a na ọma adị falụ ka o jezie na nke isi isizi wee jebe na EFCC. Okay, ịta akụ agwa aghọta ya. Ọ ihe ọ bụ. Ọzọ dị ka isi ya wee bụrụ na pastọ ya na ya ya na-ese picture. Ọ nwere ife o mere wrong. O nwere ebe ọ bụtụkwa ya tinye ya aka wee sere ya. Ọ wife to be. O propose uwe baba ya anụ di na nwunye. Ọzọ bụ ndị ya ga na-ese picture. Papa ya bụ dịtụ ya ndị nụrụ obere nwaanyị dịtụ nwa nwunye ya ga-eku nwa wee see picture. Abụ m onye kụrụ nwunye ya etu esi eku nwa. Ga na ọgwa nwaanyị niile ji ya amabụ ya maka ata ya aga. Mba, atraigo m onwego nke m bịa magbuo one day nna ya ma oche dada place nna. Since then ọ bụ ọzọ adị m amabụzi n'ike, my brother. Ọ nwere ike ọ nwere ndị mmadụ kasị jiri wee Mba, onye nke mma bụ that day ka classic nọ ya. Ọ mgbe m bulitere ya halfway ka m bịa mara ọkwa nnukwu weight ka m bụ ife ahụ. Chineke. Onye a na-akọzi na nke afọ ọ Yes. kacha Daalụ. A na-aga na-agba akwụkwọ nwere n'aka ebe nwoke ya nọ nwaanyị wee na na akwụkwọ nwa aka ebe ọ ya mee na mgbe agbachara akwụkwọ mana were ego nwunye eriri na were nri nwunye ego. Ofu ife. Bụ ofu ife. Ọ ife ọ bụ, my brother. Ka na ọ dị ebe n'anya mmadụ. So nwere aka ibe mbụ na onye onye na-ekwu nke ahụ ezi get seated. Ọ ife ọ bụ. Daalụ, thank you so much. Ebere professor mere ọ ya adịrị ya mma. Professor nwanne nwanne dị na mba ka nchezi ọgọ ife Chukwu. Daalụ. Ka anyị cheze ka ha bata o. Thank you so much, Jomoko o. Thank Daalụ. you. Yes, let's hear from you right about now. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Hello. Oi, ogbubekwa 07034459334. 07045592210. Let's hear from you right about now. Hello. Hello, okay. Anyị dịkwa mma. Good morning, sir. Good morning. Good morning, ụmụ ọma m. No. Ọ Maazị Christian Nkonye esi Ọnịcha akpọ. Gaba n'iru, sir o. Ka okwu ụtụtụ enweghị m nnukwu ihe na-ekwu na ya kama ọ asị Asị m ka ọgbọ chọrọ ibi ya wee lee dịka ọkọ Professor. kọrọ anyị niile. Ee, asị m ka ọ kọrọ anyị ka ọ ya dịkwa ndị Yes. ya ya daa ọrụ ya jisi ike na omume ya na-adịkwa n'ụmụ mma, ọ na-enye enye mmiri ara afọ. Ekpere anyị obi etita ekpere ebube gị bụ karịsịa ihe niile, maka na ọ bụ ihe ọbụbụ ọdụ n'otu asị na iwu isi mmadụ ebupụte ọgbakọsọpụrụ ọgwụ. Anyị etu a na-esi ya ahụ bụ ihe mmụọ ya gwara ya ka ya mee n'ime anyị. Ekpere o kpere, Chineke gozie ya n'ụtụtụ, gozie ya n'ile, gozie ya n'anya, gozie ndị otu anyị niile. Mụ na nwa bụdo na-ekwu okwu ebe ahụ. Nọọ na ihe Martin mere egwu ezigbo Pita ama na Martin na-achọkwu nwaanyị ọmata sị na nke ya tụrụ mbọchị ya. Oh, but thank you, sir. Dalo, thank you so much for joining us this morning. Let's hear from you right about now. Kedu ihe wee kwuru ihe niile a? Hello. Hi, my brother Negori Ajide. No, welcome. We thank the Lord. Naanị ya ka ọ nọ ebe a nọ. Ọ maka na mesoro azọ ife a na-azọ mere eji wee sị na amalọ na m na-ebunye something elu. Ọ ka ị na-afụ. Gaba n'iru, my brother. Oh. Nwata a na-akpọ Ichie Maazị Ezigbo Arọ Jizọs. Welcome. Gaba n'iru, my brother. Oh. Francis nwanne m, ama m ị rahụrụ ọfụma, nwa ọma. Anyị dị mma ebe a. Oh, no. Onye ọma, daalụ. Hapụ meta, hapụ meta arụgo m na ọ dị ka meta na ọdịwego aka azụ wuti nwoke si na ya anụ a na-agba egbe ọ na-ata. Mba, mmụọ a dị neutral. Ọ from day one, just referee ka m bụ. Ịghọtago? Just ihe m ga na-egbu pee pee ka egwe. Ịghọtago? Ihe o nwere ihe ọzọ. Meta nsogbu adịghị, ka m na-emekwa ya anya wee na-eme gị ya m na-emebi, no problem. Ọnwa adị. Ee, biko, ebe m chọrọ itinye ọnụ na ihe gbasara minista si na asị na oge na metalụ nwoke, ihe mmadụ anaghị agbapụta n'ụzọ nke nnọọ. Onye na-akọ ihe a, ọ bụ ibe Chineke ka ọ hụ ji were aka ụdị ahụ. Metalụ, e nwere ofu ihe ndị be anyị anaghị aghọta. Nwoke ọnwụ na jere n'ego nwaanyị gbaa nkwụ ya, metalụ, o mechakwara na o megodo masị m ihe ahụ rugogodo nwunye ya. So o kwesịrị o nwere 100% right ime ihe ọhụrụ ọ chọrọ ime ebe nwunye ya nọ. Na nke anyị na-ekwuzi okwu wedding anụ nwa, white wedding, nwoke anyị mechiore ndị ụka nke ha, mana na ọma ya kwesịrị ime bụ na onye ọbụla kwụ ha na ụgwọ isi nwaanyị mee ihe gbasara nwaanyị, kwụọ ụgwọ isi ya, nwaanyị awụrụgobere ibe ya. Okay. Maka ihe Bible recognize kwu dowry ya nọ ya bụ na ịkwụkwa anya na osugokwa nwakwu ihe ọzọ. My brother, ya ka m na-akọwara gị. Nwoke anụ na-akọ nọ ama mma ọbụide Chineke ka o ji were na-asị na ọ ya eji Chukwu mgbaghara na ngwa ahịa ogokwere ego. Na wow, my brother. Daalụ. Thank you so much for joining us this morning. Ka anyị nabatakwa ndị My ọzọ. brother, daalụ. Biko, Daalụ. gwa nwoke si na ebe anụ a na-agba egbe ọ na-ata chingom ya kwalite ike eji Izọl na ndị Izọl akwadobe ike eji ha ka ọ daje ebe atara anyị chingom. Daalụ, thank you so much for joining us this morning. Let's hear from you right about now. Kedu ihe nwee kwuru ihe niile a? Hello. Hello, Meta na Christ. Yes. Morning, this morning. Good morning, my brother. Negodi Ajide nnọọ. Ọ mụ nwa ka a na-akpa agụ na esi m ofe ada ozi Igbo abụọ. Gaba n'iru, sir. O. Ya, ebe m chọrọ itinye ọnụ bụ nke minista nke sere foto. Ebe nsi abịa bụ ụdị a. Ee, otu esi wee dị dị good so that ka ndị ọzọ were mụtakwa ya, because ịhapụ otu a bifo ịma ihe na-eme na ọba n'ụlọ ụka. Ọ nwayọọ nwayọọ ka wilo ji wee bata n'ụlọ ụka na ụmụ egwu ndị ọzọ dị iche iche. Makosan. Ma maka esi nwa ya kịta na-anabata ya nwayọọ nwayọọ bifo ịma ihe na-eme na ọ dị omenala n'ime ụlọ ụka. So ọ dị mma otu otu were dike sharp, because ọ bụ eziokwu na ịmọrọ esi gị bụrụ iji foto onye ahụ foto, mana ọ ka mma otu a. And ọzọ m chọrọ itinye aka bụ onye gburu nne ya, nwatakịrị a gburu nne ya. Ee, otu ihe bụ ọzọ m chọrọ ikwu, nke izu bụ inene nwatakịrị a ma ahụ dịkwa ya. Fakwete na arụ adịrị ya. Okay. Fakwete na arụ adịrị ya. Even police jikwe na-akọwa na the family agwago ha na arụ adịrọ dị nwa. But thank you so much for joining us this morning. Eh? Oh, Mazi, ka anyị esi mezi ya from now. What do you have to say about all of this? Hello. The mentalistic man. Hey, Negori Ajide nnọọ. Nke gburugburu. Hey, welcome. Ọkụ ọgọ in future. Nnọọ. Yes. The graphic baby. Otu ọrụ, sir. Hapụ nwoke Izrel ọ gbara Sunday pass bata ebe a na-eme ọnụ. Ọ bụ nwa, ọ bụ uwe graphic baby. Ee, nwoke Nsogbu arụ. Gbanyụgoro redio gị ka ị gwazi anyị afa gị na ebe isi akpọ ka ị gaba n'iru, sir o. Oge ọ bụ nwata a na-akpọ nwoke nnozu. Anụ a na-egbe gbara asị ngọ. Ikuku agbara na nke ikpeazụ a. Gbanyụzie. Azụ ọdị ike ọkịta eburu ya. Biko, ngwa, gbanyụzie redio, gaba n'iru, sir o. Weta, ana m enwe nnukwu obi aṅụrị today. Maka ọ tata ka my lovely wife na-eme birthday ye. Ọ dị n'obi. Nkechi Ngozi ka eze na-eme. Ndị ọfisi ụwa na n'obi. Ọmarịcha nwata ọfịs wee jepụta. Kedu ekpere ị na-ekpe n'isi ya taa? Ebe m na-ekpe n'isi ebu, ọ ga-adịrị m ogologo ndụ. Amen. Ihe akụ akụ, ihe enwe enwe. Ọ Amen. ga-adị wee site ọmụgwọ adịghị nwaanyị. Ee, sọrọkwa ụmụ m amụtakwa nwaanyị, ọkwa ụmụ ụmụ ya. Yes o. Ihe ụlọ akwọ mgbọ na-efuru ebe ọ nọ. Ọhọ. Ana m asị ya happy birthday. Ee, tata bụ ụbọchị nke ya. Meda emecha ụlọ agbadaghị aka si. Cake adịgo. Ngwa, nsogbu arụ nọ. Ekpere anyị na-adịzi n'elu ya bụ ka Chineke maa amara, yọtago, ka Classic ghara ịchụ nabakwa ya na be di ya on a very good day n'aka Jizọs. Ọ bụrụ ụdị ahụ. Ee, nsogbu adịrọ. Ee, anyị na-ekpekwazi maka gbagam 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 in your account in Jesus' name, amen. Yes, ọ dịgo ka o si adị. Daalụ. Nwatakịrị a bụrụ nne ọgbọ ya abụ ụmụ ihe ụfọdụ ime nwa adopt or something like that. Amado ebe onye si. Ee? Mana ha gbara ike adịghị ya maka ebe a gaghị hapụ ya otu ahụ na-adịghị emeri ya anya, kpọzie ebe a gara esi isi ya na ọgwụgwọ mmadụ. Ee, ka bịakwuo onye na amamihe adịghị ya mma. Ihe ọ bụla ikwu na-aba na site akara n'obi. Ee? Oh, daalụ o. Kelere ndị otu anyị gwa nwoke nwoke mmiri asọ mmiri ya n'ikwu ka ọ dịrị ọ gbaferekwara. Daalụ. Thank you so much for joining us this morning, sir. Yeah, daalụ. Yes, let's hear from you right about now. Kedu ka ị nwee ikwu n'ihe niile a? Hello. Hello, sir. Yes. Good morning. Good morning, nwanne m nwaanyị. Ke ka ị mee? Ọ dị mma, Classic Check-in. Ọ dị mma. Good morning. Good morning. Ndewo nụrụ. No. No. Afọ mbụ Ọgọchukwu Ikechukwu esi n'ogidi wee na-abụ. Gaba n'iru o. Ana m asị ka Chineke nna mere anyị amara, gọzie anyị tata, wee mee ka iru ọma ya mụa na-ezinụlọ anyị niile n'aha Jizọs. Amen. So m na-etinye ọnụ na okwu nke ụlọ gụpụta nke na-ekwu gbasalụ onye gburu nne ya, enelesie wee sị na arụ adịsịrị ya. Ọ bụ ọnọdụ a na-edobe ụdị ndị a, ụdị ndị a nwere rita n'ọgwụ ebe niile, ịghọtago, ndị nwere ka isi eme ma nwoke ma nwaanyị, mana ọ bụ ọnọdụ a na-enye fa, ịghọtago, so na kafa wee ghara imebi ife, kachasị ndị na-emebi ife, ndị na-emenwe ụdị ife a. Maka ọ bụrụ fa ncha niile ka a na-anụ na ha na-eme ife a. So ọ nwere ka esi edebe fa, na-enyeju fa nri afọ, ịghọtago, ọ nwekwa ọgwụ a na-enye fa ka ọ na-ekuru nata ya brain, ịghọtago, mee ka fa na-alara ụlọ ọfụma, so na kafa wee ghara ịkọ ụdị ife a na nke anụ ajọkarị. So m na-asị ka mkpụrụ obi na-ezu n'ike, ka Chineke nna kasie fa, fa malite fa ya enye ya, ịghọtago. So nke ọzọ wee bụrụ ee onye jidere onye ọ ga-anụ maọbụ onye o megere egie aka n'ukwu mere wee sị na ọ kwesịrị. Then m na-asị na ịmago na nkwenye nke ụmụ Chineke dị iche. Nkwenye nke ndị Christians na-adịdị iche, ịghọtago. Nkwenye nke ndị Christians na-abụ that na ọ bụrụ that na akabụrụ na wee jee n'ọta wee gbaa akwụkwọ, na akabụrụ na wee lụba, maka akabụrụ na wee nwee right ịga na nke ọzara maọbụ ibe emetụ ya aka ebe ọbụla sọọlị ya. Ehe. So ịghọta, ọ nkwenye nke ndị Christians, ọ bụrụ nkwenye nke ndị omenala na ndị obodo. Ndị obodo believe that na emere anya ego nwaanyị na onye ahụ ị nwere ike ije ebe ọbụla. Christians kwenyekwa na ime ego nwaanyị abụgodo isi odo ya da. Ehe, ọsọ obodo mmụta a na-eme wedding na pastọ ya ajụ gị, anọgburu m ya, pastọ jụọ ee nne na nna nke nwaanyị ome onye kedu onye onye ahụ okwu that na ọ bụ nwoke, ọsị oke o mezugolu na ife niile unu unu gwara ya ka ọ mee. Ee, na-emezugo, o wee gba aka na-aba akwụkwọ. Pastọ ka pastọ anyị na-aga na-ajụ. So nọ nkwenye nke ndị Christians gwara na ama aga the other room until that na emesịa wedding. Jesa na altar. Yes, a ga-ejegodi na altar. Then butere nwunye gị nabazia. So n'ọnyanwa na-ekene onye ọka na-ekene mma nnukwu na aba gị na sị na ị ga-apụta ụla n'ụtụtụ anụnwa isi ka na n'anya mmiri anụnwa, anya mmiri ama ngazikwa gị n'anya ekere na ndụ a n'aha Jizọs. Amen. Daalụ, nwanne m nwaanyị. Thank you so much for joining us this morning. Yes, let's hear from you right about now. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Hello. Hello. Yes, welcome back, sir. Okay. Esi m Ọnịcha akpọ. Gaba n'iru, sir. Yes, ebe m chọrọ iti ezi ọnụ kịta bụ na abịa na nwoke nwaanyị nwoke mere nwa ego na nwaanyị metụ ihe a na-eme isi aka n'isi na ndị ọta kịta. Onwere ihe ọjọọ mere ama gwa m, onwere ihe ọjọọ mere, maka na ndị Igbo kwuru omenala bụ ozugbo ọgbọ. Ọ bụrụ na atụ na nwata nwoke emeghị ekwesị ka ome n'aka nne na nna kwesịkwa na ịgba akwụkwọ ama maka a na-azụ onwe enwere ihe ya akwụsị dịte onwe ka nne ya na-echeta na ha amaghị onye a ee nọ agbamakwụkwọ enweghị ife ka agba ya a na-eje eme mmadụ ihe bụ ubi isi otu ubi isi otu bụ omenala anaghị emekata ghọta mmadụ iwu ya pụọ. Ọ bụrụ omenala ndị ụka bụ omenala ndị ụka, ụka bụla dịka nwa mmadụ ekwughị ihe a na-ekwu ọkwa efuru onye lụtara nwaanyị jebeti ihe a na-eme nne na nna amara n'obodo amara na ụmụnna amarala ebe ọgwụ ihe aka na onwere ka ọ nwụkwuru ya ama na ihe a na-akọ ịgba akwụkwọ bụ ihe ikpeazụ, ihe dị ikpeazụ ọ chekọtụ ka ọ bụ mana ofesi bụ nke nụ bụ fesi ka ama ọ ga-enwe onye chọrọ ikwuru ọ ịgba akwụkwọ na mana ime ebe nne na nna ihe kwesịrị ka eme ọkwa mana ịmụta nwa na ọtọ ndị m nwa akwa agwa anwa anwa etokwu ụmụ ụmụaka mana ije nne na nna mechie omenala dị ya nọ ọ kwesịrị ịgba akwụkwọ ịmụọ nwa nwa ji mee ọ ihe eji ama nke ka iche onye aka chọka ndị ụmụaka ndị na-amara ọrụ mara ama ama ihe na-akpọ ịba. Daalụ. Daalụ, thank you so Thank much you. for joining us this morning. Let's hear from you right about kịta afọ. Kedu ihe ị nwee ikwu n'ihe niile a right about now? Hello. Ama m na ị na-amabụ ihe maọbụ aga m ndị marriage committee tax ga-ejide gị n'ọgbọ a. Onwe ya na just ọ nwere ka anyị si eme the thing on a very good day. Mara aga n'iru, my brother. Ee, akwụkwọ m na ọ dị na-adị m mkpa. So ihe m dị na ya bụ na ọkwa ifo ka m gwa gị ma ọ sọrọ anyị ma ọ sọrọ anyị, mgbe ọbụla nwoke m mere ihe o kwesịrị ime n'ebe nwaanyị nọ, eziokwu m niile ebe ọ sọrọ ya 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 kụkwado ya. Ọkwa ị na-aghọta? Yes. Ọ dị ka mụ nwa mgbe a gwara m ụnụ so na abụ m pure virgin before lụọ nwaanyị and mgbe ahụ m na-alụbeghị nwaanyị na-emebeghị ihe n'isi ya na-abụghị enyi ya my wife mana the day m mere ego ya mee ihe kwesịrị na m eme na-abụbekweghị nke agbamakwụkwọ mụta ya ka m nwapụrụ ya, enweghị onye ọgba nwụchara ọghọọ nke m ịbụ ruo today adị m na-amapụ iru ya were jee picture na WhatsApp na phone, enweghị onye ọgba nwụchara nke professor. Yes. Hello. Martin, good morning. Yes, good morning, my sister. Keke man. Ọ dị mma, akwa nwa. Good morning. Kee ka ime? Adịkwa m mma ahụ. Gị makwa. Martin, echi ka m kwere ife a m kpọbọ. Asị m ka m kpọkwa o. Okay. Yes, echi ka m na-ecelebrate. Akwa nwa nnukwu mma. Okay. Anụmanụ ihe ị na-ekwu. Just nsogbu adịrọ. Echi a Kasie m m nnukwu mmụọ obi si ya ka Chineke nọnyere ya anya mmiri ya. O. Okay. Yes, I know ife Chineke ga-azụ ya ekpere. Kenesienụ m ọgọ Ifechukwu. Daalụ, nwanne m nwaanyị. Thank you so Thank much for you. joining us this morning. And Ayelugo level, ah, the spot where we begin to call it a day on this particular edition of Birthday Splash. Never on at the 103.5 FM. Yes, I get celebrate Chinenye, very much as we can. So, echi a ọ ga-adịkwa ka o si adị. Same time, same station. You have to go. I agree ka anyị si egwu ya on a very good day, na-asọ dị mpianyerism before họ iberiberism maka na Igbo kwuru okwu sisi wepụ aka enwe n'ofe tupu ọha aka mmadụ. Yes, it's been fun hanging out with you on this edition. Ọkwanụ ụmụ nwa ka a na-akpọ metal. Onwe m bụ classic. Yes. Anyị na-asịzi na ihe ọbụla itile aka taa bụ ezigbote ife Chineke ga-agọzie n'aha Jizọs. Amen. Don't touch the dial of Ebona at the 103.5 FM. You know a lot is coming. I'm gonna take y'all to the roots on this one. Naija. Where you did? Guys, thank you. Like, subscribe, and share, right? Hit the subscribe button right here. You rock. Check out my book on Amazon.com, Hip Hop and Igbo Culture. Thank you.